Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 16. N'afọ nke 60 nke ọchịchị Asa, Luda wee wuo Rama nke onye ọbụla ghara ife ma ọ bụ banye n'ime Asa, eze Luda. Esa wee wepụta n'ime akụ dị n'ụlọ Jehova na n'ụlọ ndị eze ọlaọcha na ọlaedo wee zigara Ben-Hadad nwanne Siria bi na Damaskọs ozi, na ọgbụgba ndụ dị n'etiti mụ na ya. Lee, mụ bụ nna gị, n'etiti nna m zitere gị ọlaọcha ma bibie ọgbụgba ndụ gị na ọlaedo. Bịa mebie Baasha eze Izrel ka o wee hapụ m. Ben-Hadad wee gaa eze Asa ntị ka o wee pụọ n'ebe m nọ. Ezigara eze Asa ozi wee ziga ndị isi ụlọ ndị o nwere megide obodo ndị ahụ. Ha meriri ọdụm Dan, Isabel na obodo niile nke Naftali. Mgbe Baasha nụrụ nke a, ọ hapụrụ ụlọ Rema, ọ kwụsịkwara ọrụ ya. Esa wee chịa Juda niile, buru nkume Rema na osisi ndị Baasha ji wee wuo Geba na Mispa n'ebe ahụ. N'oge ahụ, Hanani onye ohu bịakwutere Esa eze Juda sị, “N'ihi na ị dabara n'eze Siria, ị tụkwasịkwara obi n'ebe Jehova bụ Chineke gị nọ, ndị agha nke Izrel nọ, eze Siria agbaala ọsọ n'aka unu, ndị Etiopia na ndị Lubim. Ọ bụghị usuu ndị agha akụ nwere ndị piano ma ọ bụ ụgbọala na ndị ịnyịnya dị ọtụtụ. Ma n'ihi na unu zuru ike n'ime Jehova, o nyefere ha n'aka unu. N'ihi na anya Jehova na-ele anya ụwa niile igosi onwe ya ike n'ebe ndị nwere obi zuru oke nọ. Unu emewe ihe nzuzu n'ime nke a, ya mere site n'ugbu a gawa, agha ga-adị.” Esa wesara onye ohu ụzọ iwe, o wee tinye ya n'ụlọ mkpọrọ n'ihi na obi adịghị ya mma n'ihi ihe a. Esa wedara ndị ọzọ n'ala n'otu oge. Ihe Esa mere nke mbụ na nke ikpeazụ dị n'akwụkwọ ndị eze Juda na Izrel. Esa n'abọ nke 9 nke ebube eze ya dara n'ụkwụ ya. Ọrịa ya dịkwa oke njọ, ma ọ chọghị Jehova n'oge ọrịa ya, kama ọ chegharịrị nye ndị Pesia. Eze wedara nna ya n'ụra, o wee nwụọ n'abọ nke 14 nke ọbụbụ eze ya. Ha wee lie ya n'otu n'ime ili ya nke o wuru maka onwe ya n'obodo Devid. Ha wee dobe ya n'elu ihe ndina ahụ, nke ha ji ihe na-esi isi ụtọ na ụdị ihe na-esi isi ụtọ dị iche iche nke e ji ihe na-esi isi ụtọ kwadobe. Ha wee jiri nnukwu ọkụ gbaa ya ọkụ.